Igbo kwen kwen mo aha mo Maazị Big Mongo ọnụ na-ekwuru ndị Igbo Concept TV anyị abịakwala otu anyị si abịa ihe wetakwara ụnụwo ihe omume ala nke ndị Igbo ngwa ka anyị ga nọ ka ụnụ hụ ihe anyị ji bịa n'ụbọchị nke taa ngwa anyị ga nọ ndewenu ama m na iwe onye Igbo akwa ya onye Igbo nchọ ka ịgwata anyị aha gị n'ala Igbo ịgwakwana anyị ebe isi afọ m bụ Nwada Amarachi Celesti and she from Mbinse, Abo Mbinse. ngwa na nsogbu adị ka m jụkwa gị ọzọ iwu ezigbote nwa afọ Igbo Ahụ m ozugbo nwa afọ Igbo. ka ihe a na-akpọ cousin n'ala Igbo I don't know. Adanne ndewo Adanne biko m sị ka m jụtụ gị iwe onye Igbo Ahụ m onye Igbo. nchọ ka ịkọwatara anyị aha gị na ebe isi Okay, aha m Chidimma Nwadike. Esi m Anambra State, nke dị n'Oyi Local Government Area. ebe niile anyị kpọrọ m na-agosiri na iwe onye Igbo enweghị m chọ ka ịkọwatara anyị ka ihe a na-akpọ cousin n'ala Igbo Cousin, nwanne m. na cousin nwanne gị n'ala Igbo eme ka m ghọta na iwe onye Igbo akwa ya Ahụ m onye Igbo. ezigbo nwa afọ Igbo Nwa afọ Igbo ka nwụ. nchọ ka ịgwata anyị aha gị na onye ebe ịwụ Aha m Chinedu Ehemere. Ahụ m onye Mbaise. onye Mbaise akwa ya ee nwanne m nwoke nchọ ka ịgwatụ anyị ihe cousin nwụ n'ala Igbo Cousin wụ nwanne mpa m. nwa nwanne mpa gị onye Igbo omenala ndị Igbo ga-adịgide asụsụ ndị Igbo ga-adịgide